Ndị be anyị ekene m unu. Afọ m bụ Ogbuefi Celestine Chidebeleke, a retired chartered accountant in Enugu State Civil Service. Abụ m onye Obunagbo dị n'Obune inyi n'onwe dịkwa n'Oji River. N'ọrụ a na-arụgasị ọkwa dị iche iche ka injinia eme na bank. I'm the financial secretary of the community, and then at inyi level I'm the Obune representative in the committees in Arch for Peace. I'm Pusigoleba Ekenemu. Obule Kelemunu Mwayo Benedict or Elijah, the vice chairman of this Oku Obule Central Union, Abmonyo Fiugu Obune in the Oji River local government. So Otuakosu Wede, thank you. Naba Ekenemu Mwayo Roderick Mother, former patron ITU Ankpa. How many of you Obune inyi Oji River local government? Obule Ekenemu Afambo Chipu Livinus. I'm a new fee abo the Obune. I'm ward leader no Bahama. Never Ekenemu Ambo Eziaja Justice. I'm onye Umunobu Obune inyi Kedin Oji River local government. Abamo and Manochitan Ayandu Munobu na Oku. Obule Ekenemu Afambo Manere Nebedum Onye Obunagbo. I'm vice chairman Obunagbo Obule inyi. Omo ala no chani and Obunagbo no Obule Central Union Oku. Ekenemu, thank you. Naba Ekenemu onye na-ekwu okwu a afamụ Batlomi mmadụ kedu na Obune. I'm Umunopu, the vice chairman of Umunopu and the member of Peace and Unity and Reconciliation in the ITU. I'm their member. Thank you. And the band be Ekenemu Afambo Adren Ilo Amonyu Umunopu Obune Awadayi Kedin Oji River. Mwa secretary General and Umunopu and the album secretary now about the autonomous community for 12 years. Naba Ekenemu Afambo Ogbuefi Nobat Ilo Amonye Obune inyi Nanu Umunopu Nanu Obune inyi the Oji River local government. I'm Amonye Obune Onye Umunopu. I'm treasurer of Council of Elders. Thank you. Obune Ekenemu Afambo Patrick Onwa Group Onye Fiugu Obune inyi Oji River local government. I'm chairman of PTA Central School Obune inyi. Thank you. Nna anyị nụrụ na unu na-etinye akwụkwọ ka unu nwee autonomous community. Ya bụ Obule inyi autonomous community. Ọ bụ eziokwu kọwasị? Nwanne nwoke, ihe ahụ ị nụrụ bụ eziokwu. Anyị na-etinye akwụkwọ maka inwe autonomous community, which we known as Obune autonomous community. Biko kọwara anyị ihe kpatara unu chọọ inwe autonomous community. Well, iji gwa nke bụ eziokwu. Ọ bụrụ duta ka ndị Obune chọwara autonomous community. Si na ije anyị gbasara Obune autonomous community bidoro oge Chimara Oke na-achị around that 1999 bụ his regime. And onye du ndị Obune n'ije ahụ bụ late Dr. Charles Ezenwelu. Nke ahụ wee gacha o metara mkpụrụ. Then we rupe oge Sullivan Chime. Ebidokwe nke ahụ onye lead kwere nke ahụ wee bụrụ Augustine Ilo. Nke a jegidekwe fail on the way. We ruzikwe na nke
gburugburu. Onye lidikwere nke ahụ Honorable Jeff Mba. Nke a ka anyị jechere chee n'ihe enwegwu isi ofe elukwe. And n'ihe ndị ahụ niile onweghị nkwadobe Obune adọrọ mmadụ ncha niile asị na mmadụ ncha niile eji anyị sịrị wee na ige. Mana anyị emechezie wee hụzie ebe anyị nwetara onwe anyị kịta. Ihe niile anyị malite hụkwa ọzọ, and by God's grace ndị Igbo na-atụ si na ihe ru na-eto ụtọ, and anyị ma na ụtọ na-atọta ihe ụtọ. So in this case now, anyị nwere evere nchekwube na nke taa anyị mba ije nke taa na-aṅụrị ka anyị ga-eji wee na ọnụ ha dịka ụtọ ọgụ anyị nụgoro izizi. Then wee batazie n'ihe anyị ji achọ ihe a ijikwa wee gwuo na eziokwu. Ọ na Chukwu debere anyị ndụ. Ọ wụzie na Chukwu edebeghị Obune ndụ. Ebe anyị nwetara ọkụ anyị nwetara onwe anyị kịta oke erepechigwa anyị rụzie onye nwere ndị dịka Obune. Maka na agbado autonomous community anyị nọ kịta anyị gụnyere anyị. Onwedu ọkpa anyị ji wee kwukede. Amara m ebe m ga-ebido but I just name some of the few areas. Because in the first place, anyị nwabụ ndị Obune. Onwedu onye ndị Obune mara nọ na that cabinet. When I mean ndị Obune mara, onye dịka etu akpọrọ meeting na onye ahụ si na ya nọ na autonomous community abịasiri ndị ọ na-represent wee kwuo okwu. And onwebe onye n'ime ha nọkete n'ọkpọ ndị Obune wee mee ha dịrị sị na-ekwe n'ihe ya na-ahụ na autonomous. Autonomous anyị nọ kịta avoid anything to say anything benefit from. Ndị Obune, ndị nọ na ndị nna akpọrọ ebe a, ndị Obune ama onye ha bịakwutekwara ndị Obune wee jụwa ha ndị ihe ndụ ha mkpa mbọ ndị ihe a na-emere. Ihe niile na-abịakwana na autonomous nke anyị nọ kịta onweghị ihe na-erute n'Obune. And even the 5 projects mbịara na the autonomous. Nke izizi lim on the government wetere ya na this autonomous ewere eje nkwere because abịa na the autonomous anyị the 4 villages n'ebe a Umuome, Obune, Amankwa ndị nkwere ewere ihe lim a jee nkwere jee nye ha ọkụ. Then 5 million naira million bịakwa ewere eje nye ndị Amankwa ọkụ. Then abịakwa na water project nke mụnwa na onwe m sokwedu wee bụrụ one of the committees evutekwu ya ebe a saịtịrị ya n'Umuome. Then abịakwa na smart school onwe ihe ndị Obune edeghe which the government gazette kịta onye gụọ onye ọhụ na ihe niile na teachers epostu n'Obune ka ọ dị. Mana oge anyị jegidere ije ewee hụrụ ihe a ndị gọọmenti mapụ n'Obune ewere ewega Amankwa. Anyị ka na-ekwukwe nke na-ewega smart school na Amankwa. Hospital abịakwa agụtazi ome ugboro na-ese kịta na akwadisi m Amankwa again. So ibe anyị onye ajụrụ anakwa na-ajụ onwe. Anyị ahụgwo na agbado autonomous achọghị ndị Obune, achọkwa na agam n'ihu ndị Obune. Onye nnegodo ebe Obune ebe a na-akpọ Obune na ebe a na-akpọ ndị ọzọ niile nọ na-agbada autonomous community onweghị nke ndị matara ibi. And na ebe a niile ihe ndị a niile dị especially dịka gbasara school ọ nwatakịrị nkachi na-arafụta na eshika agaba akwụkwọ na ọ bụrụ nkwere ọ bụrụ Enugu ọ bụrụ Umuome ọ bụrụ Amankwa ịhụ n'ọdụ onye ọbụla chekene ihe gbasara security nwatakịrị dị ụta ka ndị na-evuga ka ndị na-akpọta. So mma ekwu biko na ọkwa na ihe dị otu a doro Obune nso ọ na-aka abara anyị uru abarịsiri anyị ike emegodi ihe ọzọ anyị ekwubedo okwu anyị na-ekwu mgbe niile. Anyị mgbe ihe dị na Naịjirịa kịta ihe ezu ori na ihe niile esi ewu. Mana ọ bụrụ na gụ na ihe gị nọ onye mbịagogodo ebe ọhụrụ na ịnọ naghachikwa azụ. So biko na-enu Obune anya n'ume maka na nyawa ọkwa onweghị ụzọ anyị onwedị ihe anyị hụrụ na-akasị anyị obi ma ọ na-ehicha anyị anya mmiri ka lerute kene anyị na-ayọsu na ike n'ihe anyị mkpụ n'ọnụ kịta Obune autonomous community. Nna anyị kedu uru unu ga-erite ma ọ bụ na gọọmenti mee Obune ka ọ bụrụ an autonomous community? A na-ekwu nke ekwu
uru anyị na-erite na ya karịkarị. Emegodo ihe ọzọ abịa n'inyi etu anyị si wee nọrọ tata. Obune gbachikata azụ ha bụrụ ndị nke ịtọ nkacha wee baa ụba n'inyi. And ịmụ ihe ụba mmadụ ọwụ na-asị unu chịkwatawa onwe aka eruzuo n'oke ndị bụ ụlọ unu, mana ọwụ na-asị ndị ọzọ dị ala eruwe ụlọ anya n'ụzọ abụ n'ụzọ ịhụ nọ n'ahịa. Ọkwa ihe a sokwe n'ihe izizi anyị wee na-ebe sinye n'anya autonomy so that anyị mmadụ ore anyị si wee chịkọtaba onwe anyị. Ụmụ ihe ụfọdụ a ebenete ma ahụhụ ma onwe aghọm niile njuru ebe a. Abịa onwe ihe Obune ji ala eme olobi inyi niile ma onye ahụ ogodo enemi ndị Obune ịjụ ọnya ndị kacha nwe ala la inyi ọsọ gbadaba Obune. And o nwere ihe ndị inyi ji wee mara ndị Obune because ihe gbasara anọ ihe a na-eweta n'ala na ebe a na-akụ ihe anya ndị inyi ndị ọzọ niile dịka ebe ndị Obune nọ. Mana Obune tọgbọrọ na lọrọla ire nyawacha were edesekweri asa desokwu dịka etu nsi wee na-ekwu ihe gbasara ala. Onweghị mmadụ ọbụla Chukwu kere eke amaghị ulu ala mba. And na ọ na-enye anyị autonomous community. Ọ na-abara anyị nwa nwe abakwuru ndị agbata obi anyị sikwa otu ahụ ebeba na gọọmenti. Maka na ihe gọọmenti na-achọ kịta nje ndụ nwere ana nwee mmadụ ha na-abịa emewere. Mana nke Obune na-juzi si n'ọnụ na-agbafụta n'ime anyị ji wee na-echi mkpu anyị na-echi kịta. Biko ọwụ ha na autonomous abata n'Obune, gọọmenti ọbụla ga-ahụ uru. Anyị nwa nwekwe na-anabụ ndị Obune ga-ahụkwa uru ihe Chukwu nyere anyị mba because ọhụ mmadụ nyere anyị ana niile juru ebe niile. And n'ime a na-akwụ ijikwa wee kwu eziokwu gọọmenti bịazie ihe enyochebe maka o nwere ihe ụfọdụ ndị n'ime a na anyị nwa mmadụ nkịtị ọwụghị ihe anyị ndị na-agụ akwụkwọ aka gụrụ ihe ya enyocha o nwere ihe ọzọ Chukwu nzokotere n'ime a na ndị n'Obune. By then ihe a niile awụkwara uru osiri Obune wee na-apụta. Abịakwadị nke ebe a na-ereshi azụba emegodo ihe ọzọ mgbe ebufutere ihe ndụ n'Obune. Ihe ndụ n'Obune na-ewest maka ahịa ndụ n'Obune ebe buchike ihe ndị Obune mbufutere ihe ọ na-ebuzigawazi. So gọọmenti hụzie ihe na-afụta n'Obune na ihe dị n'Obune anya ndị nche ebe ihe nche ha na-agbadata Obune wee na-ahụzie nekwe n'ihe dị ebe a. Ọwụ na-enyere anyị autonomous community a ọ ga-eme anyị ahịa anyị afụbụ ezi. Ọ na-azawụ nke ịdọkọrọ n'ime ebe a. So ahịa anyị ahụ na-afụ ezi uru anyị na-enweta na ya vuru evu. Ọ ga-ewetara anyị mmepe, ewetara anyị ịhụ ihe anyị ahụbe, ewetara anyị ịmụ ihe anyị amabe. And ụmụ ihe a niile bịakwana n'obodo o nwekwe na-eto ọzọ obodo si aga n'ihu abụrụ ụzọ dị otu a. So na nna ya unu biko ọ bụrụ nke ahịa anyị nwere nene biko nyere na anyị aka ka ahịa anyị a ka mba niile mara ihe si na Obune community afụta. Ihe ọzọ anyị na-agbarụ aka bụ na enye anyị autonomous community ọ ga-enyere anyị aka nchekwa ma ndụ mmadụ ma ọ akụ na ụba. Maka na nke anyị nọ kịta abịa eshi ebe onye amaghị Obune a sị na onye mbụ n'ụlọ mara mpi ego na mpi ihe niile. So biko anyị na-achọ ọ bụrụ na enyere anyị autonomous community ọ na-enyere security aspect of Obune ọ bụziri ihe eji amat because n'ihe anyị nọ kịta security na-esi ebe ọzọ. And look at the distance. So distance sokwe n'ihe ọzọ na-eme security eji uwe isi ike na Obune. Nke onwe onye amaha onye mbulala atụgo m eke ilu ekwukwukwe okwu kịta etu ọdịnaghị na inye anyị autonomous ga-eme mgbe ihe kakwa na mkpa somebody's life is security hapụkwa ihe oriri na ihe ọṅụṅụ. And once this is addressed mmasị na ihe ndị ọzọ niile erutego anyị if attention do pay to inye anyị say autonomous community which we really cement our security livelihood. Nna anyị ọ bụ na gọọmenti kweta enye unu autonomous community kedu usoro unu ga-eso wee họfta
ihe a na-akpọ igwe nke ndị oyibo kpọrọ traditional ruler. So dịka etu nsi wee kwuo, Obune ekwekọrịtago na usoro ha ga-eji wee wepụta ihe a na-akpọ ruler or chief, and na-ekwugo m si na hamlets dị n'Obune ovuru evu. Etu akwa ka ụmụnna karịrị 40 ọgụ na abụ ndụkwa n'Obune, and anyị ekwugo na ọ bụrụ na gọọmenti mekete nye anyị autonomous community n'usoro ịhọpụta ugwe ama butere anyị nsogbu ọbụla, na anyị emegwu ya mara ndị bụ okenye, mara ndị nso, mara ndị ha ole ndị nke achịchakwa oruhukwe the time ndị ọzọ na ọwa ọhụrụ ndị ọzọ nso ha. Etu a ka a ga-esi wee na-eme so that amanwe nghọtafie, amanwe tigbuo ozugbo. So ihe a niile a na-efulu okwu just ka mmiri agbaghara na level ground wee kwuru onwe wee na-aga. Abịa ihe anyị ji achọ ịgbafu agbafu, o nweghị ihe ọbụla. In fact, anyị nọkwa ebe ahụ n'ọnụ na ndị Obune nọ na autonomous community n'ọnụ, because nke izizi o nweghị ihe ọbụla a na-eme na that autonomous community ndị Obune ndị awe. Nke jọgbuoro onwe esigbuo nke afọ na a na-eweta mmadụ n'Obune, a na-agwa ndị Obune ha wetere the autonomous mmadụ nọ echikwa aka ha mere ha si eweta ihe ọha si eweta. So na in totality or summary, o nweghị ihe ọbụla Obune adụrụ the way of etu administration ahụ si wee na-aga. So ebe mmadụ nchụpụrụ gị ya na-ajụ onwe gị projects niile ndị Obune ndụ n'Obune ka ọ individual or community ndị Obune ndị mmeri onwe ha nke anaghasị na osiri autonomous a wee bịa ebe a ma nọ ndị nke mbe na Obune na onwe the individuals and the families and all. Nna anyị o nwere obere nkọwa ị ga-enye anyị iji wee gosi na Obune etozugbo n'ụdị ọwụna ewu an autonomous community? Na m ekene m gị. Ihe gbasara Obune na autonomous community, o nweghị ụzọ ọbụla elekwuru Obune anya ọ ghara ịkwụchi m. Biko ka agbatadị ọsọ n'ime aka grant ya autonomous community. Ana dị n'Obune ekwugwo m ihe niile juru eju, and ana dị so fertile maka nsọ onye n'oyibo kwesa asịkwa atụgharị n'Igbo, ndị na-atụgharị n'Igbo. And this ana the team vuchere vuo nke na mba ndị iche iche ha na-abịa n'Obune. And dịka etu nsi wee kwubo oge na-ekwu okwu izizi, asị m na Obune na ụba mmadụ karịrị, and because of etu a na Obune si wee hara na ka o si wee dere, mba dị iche iche na-abịa n'Obune. Nke bụzi kịta ịbata n'Obune ịhụzikwa ebe zọtụrụ ọkpa maka ụlọ adozi maka oge ịrụta one room onye ọzọ abịa buru be unu nche adịrị ọgụ buru n'ofu room. So ihe anyị na-ayọkwa nkịta and ka mmadụ ndụ aga na-ayọ ọya. Obune enwe edu any improve health facility. Mgbe ochie oge ọwụnụ ha na-arịakwa n'ọrịa nke otu a, ndị mmadụ na-azata n'Obune enyekwana ha ọgwụ ndị nsị na-akịnyere ha n'aka ma ọ na-akịnyere ha n'isi ha na mana kịta isi. Mana nke kazi njọ bụ ka ụba mmadụ ajụ ihe chukwutu ahụ wee na-edu. Mana position ndị Obune jọgburu onwe ya that na ọ bụrụ ndị oyibo asị na Obune is bounded by a different towns and states. Nke katarisi katara ngwa ọkpọ uchi isi n'Obune, and because of onwekwe na enyemaka anyị na-enweta na autonomy inyegudiri anyị aka na-ekpuchi benete na-ebenete ụdịrị ihe na-eme, security wee buziere one vital issue mmasị na onye akacha na ndụ mmadụ. And I'm very very sure ọha na grant anyị ihe at least anyị amazie ka anyị si wee kokode aka wee mezibenete ihe ụfọdụ. So anyị na-ayọ nka nwekwenu Chukwube na unu na nnukwu akwa anyị na-ebe. Chukwu gozie anyị ncha niile. Nna anyị ije gbasara autonomous community nke unu na-ekwu maka ya ma ọ bụ unu na-achọ ka gọọmenti tinye aka na ya, Obune niile ma nwoke ma nwaanyị ma ụmụ ntorobịa nwere mkpakọrịta ka ọ bụ mmadụ nọ gbakọtara wee gbanya wizu?
Obune niile ka nza anya ka katekizim maka na o nwedo nwatakịrị ọbụla ma nwaanyị ọbụla ka m kwugodo ndị aspect ejuri ha gbasara ọsịghị na enweghị nkwado na and not because of population Obune nnụba akpa ha isi Obune niile bịa ebe ndị niile mmadụ nche niile hụnanya anaghị abata ndị ihe anyị bịara tata anaghị enwe isi ha wee nọkọzie wee họpụta ndị na-aga anọchitere ha anya ihe a na-eme tata emechekwa kịta onweghị n'ogbe ọbụla dị n'Obune mmadụ ịtọ ma ọ ịnọ anọghị ebe so no emechekwa kịta a na-achizi azụ wee gwa ha na-ekwe ka ije anyị si wee gaa so na onweghị onye ọbụla mgbe onye Obune na-asị gị na ọ dị against ọ na gọọmenti na-anabata ya. Nna anyị mere nchọpụta wee ghọta na tufu unu enwe maọbụ obodo ọwụ na-enwe autonomous community na igwe nọ na autonomous community maọbụ igwe autonomous community nke unu nọ na ya ga-ebinyerịrị aka kedu ka unu si agba mbọ ịhụ na ụdịka ihe dị otu a amanwu ihe mgbochi banyere mbọ unu na-agba inwe Obune autonomous community? Ekene gị na ajụjụ nka ikwe gwawu nke bụ eziokwu ọ ghara na-asị na ihe a na-abịa na igwe nke anyị na ya nọgbu kịta na-echi aka na ya bifo ọbịa ọsọ anyị ka anyị chiri akpa anyị la onweghị ebe anyị ji ezu aga maka na o nweghị ndụ etu o si dịrị kịta ndị nsị na ha na-arụ na the autonomous community nwụndụ Obune mara nwụndụ Obune họpụtara and na ndị ahụ bụ ndị na Obune anọghị n'udo ndị achọghị udo ndị achọghị ọganihu ndị Obune and njere gụ na ụdịrị mmadụ a onye na-achịkwata ụdịrị mmadụ a ga-eji wee sị na ọ chọrọ ihe ọbụla so na ekpere anyị tata na akwụkwọ anyị tata direct to gọọmenti because ọ gọọmenti nwaanyị nwere ihe niile ndụ na anyị nwa bụ ndị Obune ọ gọọmenti nwaanyị then mmadụ nkịcha anyị na ya nọ na gọọmenti si o nwere anyị na so n'ọkwana gọọmenti ọ bụrụ ndị oyibo sị no this is our last hope. Nna anyị mgbe nna anyị nke ọzọ na-ekwu okwu anyị hụrụ ka ị na-ekwe n'isi anyị chọrọ ka anyị jụọ gị ọ na-akọwa na dị ihe o kwuru bụ eziokwu na ọ na-ekwu ihe unu niile kwekọrịtara? Biko ekene m unu ihe nji na-ekwe n'isi mgbe ọ na-ekwu okwu na asị na ihe dị nkụta mma ka ọ na-egbu n'ọdụ ihe ọ na-ekwu ihe Obune niile jikọrọ aka ọnụ wee kwuo na ihe ga-abanyere Obune niile na ihe bụ mkpa Obune niile ka ọ na-ekwu anya ka mgbe ọ na-ekwe n'isi na ọ na-ebechitere anyị ntị akwa mana amagha m na aka ya emecha sị m kwuo okwu so na ihe o kwuru bụ ihe na-eme na be anyị anya ka m ji wee na-ekwe n'isi n'ihi na anyị nọ dịka ndị ekwudere nkata anyị wee na-ayọ ka gọvanọ ahalakwa anyị ka e nwee ike kpughe anyị na ebe ahụ ekpuchiri anyị ka anyị nwere onwe anyị wee hụ ihe ibe anyị hụrụ soro ibe anyị ṅụrị ọṅụ dịka ha na-aṅụrị. Ndị be anyị ekele m unu biko ana m ekele ndị ọbịa lọ n'etiti anyị ọmụnwa bụ Benedict Elijah ama onye ohi ugwu vice chairman of Oku welasị ndị bịara ala be anyị taa na anyị na-ekele unu si na okwu unu ji bịa ka unu ya eji wee la anyị na-asị akwa nke anyị na-eti sinsi n'ebe na-akpọku oyibo gọọmenti Peter Mba ka ha gbatara anyị ọsọ enyemaka na autonomous community nke anyị na-ayọ ọ bụrụ taa ka ihe dị ka anyị bidoro akwa dị otu a kama ọ na-abụ anyị beche otu ahụlezi ma bidola ụbọchị otu nke taa si wee dị anyị nwere nnekwu olileanya na Peter Mba gọvanọ Peter Mba ya gbatara anyị ọsọ enyemaka because ọ karubedị ihe ọ na-emere ndị mmadụ anyị lọhị ala alụta akụkọ ihe ọma ọ na-eme n'obodo Enugu steeti so anyị wala akwụkwe onwe ka autonomous community anyị na-achọrute anyị aka anyị ye afọ
n'ụzọ niile gburugburu na anyị sola akwado gọọmenti ya n'ụdị ụdị ọbụlagodo otu anyị kwugesịrị ihe dị iche iche sila anyị nwee varsity land lalala iyi a ọtụtụ ndị mmadụ mgbe ihe ndị otu anyị agabịala etiti anyị ya eme ụzọ ọtụtụ ndị mmadụ ya esi bata ala eje ala abata ma ndị ọbịa ma ndị indigen everybody ala live fine. Anyị na-ayọ gọvanọ Enugu steeti gọvanọ Peter Mba ka ọ gbatara anyị ọsọ enyemaka ka bịa ke grant anyị request anyị a mgbe ya mere anyị nke a anyị abịakwa kelekwe Ikoro Television Authority nọ n'etiti anyị taa wee akọva obere mmemme nke a anyị na-eme n'ụbọchị taa. anyị na-asị ulu nnọọ na okwu ulu ji bịa ka ulu ya eji weela onye nwe anyị ya bụ ulu ume ulu ya eje la abata ọ ya adịru na mma ụtụtụ ehihie abalị mgbe ọbụla